Yeah, he's here. He's as an agri-cage with John Paul, popularly known as mmiri afuruanya. We arrested him in respect of breach of the Homeland Security laws. As you can see here is the river where he does his sacrifices. He brings young men and women to this place, bathing them in this river with the promise and the assumption or hope that when they bath here, they will make it in life. They will get quick rich and all these things. So, and telling them that there is this spirit, mermaid spirit that used to come out from here, that when he invoke it, it will come and answer them. So all those young ones will be here, and he will allegedly or supposedly invoke the crocodile. Is it crocodile, Abi? Yes, sir. So which is what we asked him now to demonstrate, and it couldn't happen. So here is the place, the river. The main place, it brings young men and women, both Yahoo boys and girls and all that. So bathing people in the river, and this river flows to the other end, to other places, a public river. So bathing people in the river is on its own an offense against the Homeland Security law. It's pollution. And we have videos and the records where he stays in this river also, throwing all manner of things inside the river, all in the name of sacrifice and rituals. So these are the reasons, some of the reasons why he was arrested. Yes, ours is to carry out preliminary investigation as we are carrying out now. When we are done with the preliminary investigations and the prima facie case is established, as is presumed now to have been established, we'll hand him over to the police for further investigation and possible prosecution. Okay, I'm going for Emeakanyi ebe a. The reason I made this video is the educational point of view of that video, because I've got some of our people who the family the man Emeakanyi first of all mmiri afuruanya na je perform ya na bachelor for that power. You understand me? But the educational point of view that video, but that now if I hammer go see a lot of our young youth ka na-eche na o nwere power dị ebe a, na o nwere power dị na ya. Do you understand me? That is how I see it. Ịghọta na because ịma na anyị pụta na demonstrate unu ma ọ na-akọwara unu that na ife mụ na na-agbaka ji akụ ụda aka bụ that na system by ka nwee ka system by si wee dị. Some of unu ayala aghọta ya. Do you understand me? I come with a lot of native doctors na Anambra State. Kedu ife men arrest but all of them. You watch if you know when they na target. Do you understand me? When they na target. You gotta go and then that can a peak. Like if you don't maybe before Agbalmunu after case sentence la akwa. Na aka ya eme more devious arrest. And only nke amambu the last person. Do you understand? Because you cannot tell us how we worship our own tradition. You cannot tell us how we exercise our religious belief. Because they don't understand what is government. Do you understand what I'm saying? Mana mụnwa na-agwa okwu ọ ga-amasịkwazi mụnwa na vabidokwa imekwa ife ebe ndị ụka nọ. Mana ịma na ndị ụka na-adị very clever more than ndị dibịa ase ndị be anyị nọ na social media. Mana ebe mụ na gị na-abụ ga-ewelite ọnụ anyị kwụsịbie ike bụ noise pollution. Don't give them chance. Any church ọbụla nọ na street gị ga-abụ every night will need disturb. Unu niile nọ na street ya mee meeting jee mechie that thing. Because you nwere ike ịgbasoro ụdọ nkịta onwere ife oge eme ebe ahụ. Do you now understand what I'm saying? Mana mara that in ife a niile na-afụ na-abụ no ka aka mụọ ife a ndị a na-esel na social media dan ka ihe a nwee ike ịpụ. Because we enweghị a lot of our young youth nala n'iyi eligolo eri in the name of na mmụọ mmiri ga-emere nke nwa, the name of na eze nwaanyị sọbalị ga-eje obodo oyibo butere gị ego, the name of na nke nwa ga-emele gị, to the extent na some of them na-akwụ maintenance fee of oke ite. Are you aware of that?
oke ite ifuru a na-agwakọsịrị ụmụazị a ị ma na a na-akwụ maintenance fee oke ite ọbụla dibịa gwụchara gị n'ala Igbo today wee bụ na ọ ya adọba ya bie ndị a na-akwụ maintenance fee o adama agwa you go and ask question they are paying these native doctors mụ ego sometimes agwa fada na ọ na-maintain ya nke eme since eji akwa what happen gịghọtago mana ife a bụ ife eji eligasị these people ọrụ anyị pụta na-akọwara unu si unu pụta na ebe a na ihe nwere ife na ya datpere isi ihe a iji all about farasi kakambu story fiction and illusion nwere ife dị die akwa ifu kịta ka ezi anwụkwọsị all of them o nwere power ha possess nwe nke menwuru disappear akwa abịa gara abụọ akwa ya asav ihe gọọmenti gwara ya mama ịghọta na Igbo bụ na ala agba aka ihe niile ọgwụ karị ọgwụ ọbụrụ ọbara ọgha ọgwụ iburu igbodo kedu ebe akwa nọ na abịa nwuru mmiri enwe ilo nwechara pịa adọ ya aka na ntị nwere ife eze nwaanyị sọbara imele ịghọtara na and so many other native doctor na-agịta na-enye akịta nwa mmụọ mmiri afụrụ anya ịghọtago mpụta na-agwa gị na mmadụ na-achị ụwa ọ mmadụ dị nchaji ihe nwere onye possessed any power to do you anything ife a niile na-afụwa ogologo akụkọ gọọmenti kpara gị aka nna anyị ịma na onwere ọgwụ iji ịma na ife niile ị na-eme with just nonsense ma reality catch up with you mana anyị ga na-apụta na-akọwara unu nke bụ eziokwu for some of unu nwa na-asị oge ife aka iji wee meditin ife aka iji wee meditin ịghọtago ife m ghọtara o ji meditin bụ onye ahụ ịgwakwa gị nwa ka na-eche na inwe pawa dị ebe a nwere pawa dị ndị so echezina echiche afọ ya bụ ọrụ ka a na-eri gị ka a saa ya arụ ka ị nwee ego kedu ego ị ga-enwegide karịa Dangote